Ndewonu ndị be anyị, abịakwana m ọzọ ka mụ na unu nọrịa. Ọ adịla anyị niile mma, nke onye chiri ya zele. Ọ adịla nwoke mma, ọ adịla nwaanyị mma. Ịghọtago? Ibe nji maka ya wee bịa tata bụ maka iwe gbasara ezinụlọ, maka nwa a na-amụ. Ịghọtago? And ịbịa na ezinụlọ na onwe nye, ezinụlọ pụtara nne, nna na ụmụaka. And anyị na onwe anyị mana ịbịa na ezinụlọ na ebe ekwensu ka akpa ike bụ n'ezinụlọ, ebe ọ nara alala ụla until o nweta ibe ọ chọrọ bụ n'ezinụlọ. Iji aga ọ bụ na ọ gasara nne na nna, ọ gasara ba ọdala nwa garie, ọkwụghọtago. So mana Chineke nyere anyị ya bụ nwa. Ụfọdụ kpetere ya na ekpere eji aga ọ bụ na o nyere anyị na-ebe na-ayụ ya, si ya Chukwu okike abịa ma ya nyere anyị nwa. So ka o nyere anyị ya bụ nwa, ọ pụtara na anyị ga-eproteti ya. Ọ pụtakwara na anyị provide for ụmụaka. Ọ pụtakwara na anyị teach ya, guide ya to the way of life. Maka na ibe ndị mụrụ anyị mere anyị, ndị forefathers anyị, ndị grandfathers, ndị grandparents ma ndị parents anyị mere anyị ya. So mechaa ya hand anyị over the baton. So na ọ bụrụ ajọ iwe ka ọ bụ wee na-asị dododo bikono, ebe anyị ma na ekwensu anaghị alala ụla, ebe anyị ma na ekwensu na-achọgharị onye ọ ga-egbu. Ịghọtago? Bikonu ka anyị na-etinye ụmụaka na ekpere, ka anyị na-aga ọgbọ n'isi we ghara ịgbawa nkịtị. Ịghọtago? Ụmụaka ka ba bụ onwe ndị nke na-eme isi ike, nwee ndị nke na-eso ajọ otu. Agbawa nkịtị, ibe dị n'ụwa emebiewe, maka na ụwa anara ichelewe ezigbo ibe. Ọkwa ịbụ mba ụwa anara ichelewe ezigbo ibe. Onye ka o ji wee dị mma ka anyị nọrụba nso mee ebe oyi. O nwego vidiyo m kwutere okwu dunia, mana mma na-ekwukwa okwu gbasara family oge ọbụla, maka na from there ka esi enweta generation and population. Ịghọtago? So na ibe merie bụ na bikonu onye ọbụla jidesie nwa ya ike, na ndụ anyị na-ebi kịta esika ọdụọzi ka before. Ịghọtago? A na-agbazi ọsọ gbanarị shadow anyị, gbanarị onyonyo anyị. Bikonu so ka anyị wee na-ekpele dị ike na ekpelu na-aga ọgbọ n'isi ụmụaka everyday. Kwa mbọsị anyị na-ekpe ekpere, na-ayọ Chineke, na-eso Chineke, sopoda Chineke, na-enye nsogbu n'ihe gbasara isi ụmụaka, ka ekwensu ghara ịnala anyị ya. Maka na ekwensu na ọnọdụ ka otu akwụkwọ ekpere si wee kọwa ya, akwụkwọ akpọrọ akwụkwọ Baịbụl, na ọnọdụ ka nnukwute agụ ọ na-eche na-ede onye ọ ga-emebi. Ịghọtago? Ka anyị ghara inye na ya bụ chance. Mgbe ọbụla anyị anọ ma anyị anọ n'ụla, ma anyị na-amụ amụ, ma anyị na-esi nri, ka anyị na-agọ n'ọgbọ n'isi ụmụazị ya. Ịghọtago? Na ọ ga-adị ịba mma, na o nwere ibe ekwensu emenwube, na Chineke a na-edube ma ojijebe ma mbataba. Ọ ibe anyị sọpozu imie, ị nara emie na ka etuo gị aba. Ibe bụ responsibility gị asị nne na nna. Bikonu onye ka m ji wee bịa ka m chetala anyị. Ịghọtago? Dị ibe a, maka na ọ bụrụzi ibe otu anyị si wee kwado ka o si wee dị n'ikpeazụ a, ibe dị bịazi ghasacha na ndụ anyị na-ebi. Mana ọ bụrụ ya ka anyị ga-eji wee kweta defeat, anyị ya na-adọnikwa, maka na anyị nwere onye kachasị Chukwu okike abịa ma wee sị ka m bịa ka m tinye ọnụ na ya nwe ibe. Biko ọ ga-adịla anyị niile na mma. Ọka akwụkwọ nwanne unu nwoke Kenechukwu, onye agwa alụkwe agwakwu ya ọzọ. Onye nweta ozi ya tụsa anya ka anyị wee were ya na-aga. Ngwanụ ka anyị nwee na next video.